Okay. Ina. Aba mbo no manyes. Aba mo emu ma na anom na mo. Ndị otu anyị ka na-akpọ Anam Initiative. Ndị Anam jikwa Anam Transformation Movement emala anyị. Ibe anyị ji wee bịa bụ ka anyị bụ ndị be anyị na arụ na mmiri ji emete. Anyị na ndị nne anyị ekwusigo okwu. Anyị basịsị na anyị chọrọ onye bụ security person nọ n'ebe. Okay. Kero arụnụ na security wise kero ibe na-eme nne. Ebe ọ bụ na igwe mmadụ siri ibe wasịala mgbochi bugolu ngwongwo n'elu enwere issues of ebugo n'elu ịkpọta ya agwa ozi ya ma ọ bụ enwere kere arụ o ji eme. Thank you. Nwanne m mba na ekwesịghị m na anyị nọ na mgbe bago bidike nwa asa mmeza na m akwa na ọ dịbe gbasa security na ebe mmeza na m a na-abụta maka ndị ọrụ m nọsikwu n'ebe a so anyị nọ n'arụ ihe nwa ji na nọrọ n'abụ bụ na ebe ọchị ya bụrụ na ya na ụnụ abụ ụdị igwe mmadụ na-akwasị n'ebe a ndị na-alala ebe a dịrị nne ibuve dịsi ya o nwere ụmụ igwe n'ebe ebe anọ ya bụ ụzọ o nwesịrị ndị pati siri ewe n'elu ma ndị a nọrọ si ya anyị na-apụta maka ya every lady in midnight anyị na-eji ụgbọ na patrol etu a ndị si na pati ka anyị na-egosi na ọ dị safe. Na patrol nọ na-eyikwe anyị na-eyi ya ekpotarala anyị too much anyị nidile eri nne anyị nidile o nwere every night anyị na patrol ndị banyị nwanne na igbe awaji isi ndị na-atọ na-apụ anyị na patrol so happy ID bụ na o nwere egbe na anyị second everything o nwere onye nwere ikpe ibi na abịa bụ ebe ebe abịa ka ọ bụ anyị jibe n'ọchị ya bụ nkata na mmadụ ejide ego ebe ezuru ahịa ọ bụ na-egi ya na narị gị ya ọ bụ na-abụrụ ya ndị anyị na a na-esikọ ọzụma nche o nwere ikpe security outfit in Kolubu maka mmụzi ya. Mweza. Okay, oboro ọzọ mwesi n'ebe. Yes, of course. Okay, beautiful. Yes, of course. Yeah.